mere oge gburugburu ha chiri ime ihe a na-edeba anya ka ghara imegide ọ ga-abụ nwaanyị mere ogo dịpụ anya mmiri nye m ya tọsị n'ala ọ bụ na nwoke ahụ ihe ga-eme ya ya mere nwaanyị mere okwu atụtara onwe isi nke ọ bụ nwaanyị ịkawa ahụ na idoziri onwe gị ọfụma ike ọ gosite ịbụ ezi nwaanyị gosi na ịbụ ezigbo nwaanyị maka na ajọ nwaanyị na-abụ ọbata na ezinụlọ mebie ezinụlọ ajọ nwaanyị bata na ezinụlọ mebie ezinụlọ nke eji ama ajọ nwaanyị ife ya ọ bụrụ mmadụ ya agwa gị njem ụkwụ ya njem iji ya omume ya ga-egosita gị ibe n'ime ahịa ife nwaanyị na-akọ ọnụ n'ime ahịa na-alụ ọgụ onye ekwu enwere ajọ nwaanyị abụ ịjụ igo ya ihe n'ime ahịa mmadụ adịghị asfọt igo mmadụ n'ime ihe n'ime ahịa kwee ya ọnụ like ya kwe ya price say how much is this maybe the lady will tell you 20,000 naira and you price 10,000 you are not afford by pricing that 10,000 naira it's not your fault. Tell my sister, I'm not saying this kind of amount of money. This is the amount I'm selling it, 8,000 naira. I will give you 18,000 naira. But instead of telling you that she will give you 18,000 naira, she start cursing you. If the cover gone, what give you? I'm going to need that fault. If you ego now, every day on price that money. Ego yaru. Ego yaru. Mono you are selling the oru ego na di mere ego na. Onye ajiri ndo na ọnụ wee pụba na n'ịkọ onye ahụ ọnụ si ya ọ ya bụ eji ama igwe ajọ nwaanyị maka ụdịka mmadụ bata na ezinụlọ ọ ga-akasị ezinụlọ ọ ya bụ igwe ajọ nwaanyị. Nkọwa gị na-abịa na ezigbo nwaanyị na ikwegodi ọbịasị gị na ihe abụ ego ego na ị ga-ekwe ya ọnụ ọghọta mana ọ bụrụ ndị ajọ ya ikwe ya ọnụ ọkọwa gị ọnụ ozugbo ga-abụ nke mbụ nwaanyị na-akọ ọnụ n'ime ahịa ọ dịrọ mma nwaanyị na-anụ ọgụ n'ezi ọ dịrọ mma. Nke abụọ bụrụ ịyafụ nwaanyị ọ ga na-akwado dịka esi onye si n'ezi ezinụlọ maka na mgbe ọ bụ na site na nne ka a na-enwere nwata ọ bụ site na nne ka a na-enwere nwa agbọghọbịa ịpụta na ya sị nne ka ewe ezinụlọ isi na ezinụlọ oke afọ oke nkwọ asịrị nwaanyị abụkwa ezigbo mmadụ ya sị maka na ọ bụ akparamagwa nne ya ka ọ na-eri isiokwu na ọyị na-etufu mana nke ọya adị nnukwu ọ dị too much nke mmadụ site na ụmụazụ wee buru ya wee tolite anaghị apụ na arụ ya. Ya nkọwa gị na-abụ na ezinụlọ onye ahụ isi sekpụ ntị nsogbu niile a na-enwe. Ọya exactly ọya nwa from ezinụlọ from home. Ọya nwa from home. The problem comes from home because the parents supposed to caution their children whenever they are misbehaving. Mụ na ha gaghịrị His parents, if they are good parents, most especially the mother. They call them true. Yes. But these days, I don't think, is it because of finance or I don't understand why? It's not a matter of finance. Okay. A good mother know her rights, know her duty towards the daughter, most especially woman. Make her do. Oh, well, but an example can try again. Oh, well, it was not nne awekọ nwa ya si ya bata n'ime ụlọ nwa biko ọsọ ọfụ okwere gị nne ya ntị ọ sị bata n'ụlọ nwa ajụ wee kwụọ ụgba kọrọ na ya ụgba kwufere wee banye na ya dị ọzọ wee nyuo nne ya kpọpụta enwere ike nwa ha bụrụ isi ọ bụrụ igbe ọ na-eme ihe dị otu mana ọ bụrụ na nne ya kọshọn ya ọ sị bata n'ụzọ gba ya nkịtị lakpụrụ onwe n'ụlọ hapụ nwa ahụ n'ezi ahụ mana ọ bụrụ na ihe ọ batara o nwere ike ha ama hapụ ya ọgba ya nkịtị maka ya ọ chụwa ya ọsọ wee dị ya bụ nne ga-ada ihe ọ ga-eme ọgba ya nkịtị baa n'ụlọ nwa ahụ batazie n'ime ụlọ onye ya n'ọnọdụ o kwesịrị ịnọ maka na ọ bụrụ mgbe nke anyị pere mpe na agbanwe nke ọ ga-abụ eme ka anya ka afọ ya agbaghị nkịtị oge ọ ga-abalị dị na gana wee mebi na-aga anya wee rie anya gị ihe anyị mediri mgbe a si na ọgịnị nke ọgịnị nke ọma mgbe a elu elu aga ma elu aga mana kịta na ndị nne kịta na-ewezighị ya na ama ụfọdụ amaazị aka na aka ebe ha kịta n'ọ ka wee mụọ nwa ka anyị mụọ na anyị mụrụ ibe anyị bụ ama asụsụ ka esi asụ maka na ọ na-esi ụlọ ka nwa ga-esi na ebi ite wepụta esi ifuse omume ya ka ọ na-eme ifuse karata ya dịzie gwa zero. Oke, nya mere ndị Igbo ji asị na nọọ eneru nne anya wee mara ka nwa ga-adị. Yes, eziokwu maka ndị ọbụla nọ n'ime anyị na-akọ ọnụ na-aba mba otu aka nwa ya ga-adị ọ sị na amara Chineke ka nwa nwere ike ịdị iche onye si mara nwa ahụ nọ n'aka nne a wee too onye si mara nwa ahụ mgbe o pere mpe omebi ọ nọ ihe dịka 10 years
or 15 years akpọpụ ya Debe n'aka mmadụ. oje n'aka mmadụ ahụ ọ nọ wee zụọ ya ọfụma bụ na nwa a ga-adị iche mana ọ bụrụ na aka nne ya ajọ nne ya wee too eziokwu nwa aha owe metara ka nwa aha n'isoro omume nne ya owe metara anụ ka adị agba ya n'afa nke abụ nke a na-agba n'afa maka na ọ ga na-ele esemokwu nne ya makọrọ nne ga na-akụziri ya na-eme ihe dị otu a dị nka Ya ka Igbo ji atụ n'iru na nne ewu na-ata agba. nwa ya na-ekiri ya anya na-ekiri ya maka na o ji m anya e nwere mbọsị ngara igo aka ka m wee rie nri wee fụwa m ume na-ere aka ịfụ na nwa ya si gwa ndị mmadụ okwu ọtọmatikali na otu a ka nwa ya si agwa ekwukwe otu a ka ụmụ ya si ekwu